Hallelujah. Amen. Ndewonu ndị ọma na-ege ntị na-anụkwa n'onu m. Aka m bụkwa nwaada Emecheta. Esi m na Judgment and Transparency Ministry bịakwa ije a ọzọ. Anyị ga na-ekwukwa genye na ndị be anyị anụ mkpu anyị na-eti ka anyị wee nwee ike gbapụ ya ọsọ wee mee ihe Chukwu chọrọ ka anyị mee, ka anyị wee nweta ndụ wee kute ume. Kedu ihe anyị na-ekwu maka ya? Anyị agwabugo unu ihe banyere ozi nke Chineke si ka anyị zipụ ndị Igbo inye anyị nwere onwe nke sitere na obodo a na-akpọ Biafra. Ọkwa ya ka anyị jikwa bịa ọzọ ka anyị na-akọwakwa ya ka unu wee nwee ike ghọta wee sonyere anyị ka anyị wee mee ihe Chukwu chọrọ. Gịnị ka anyị na-ekwu? Maka na ndị Igbo bụ ndị a na-akpọ oku a onye ọbụla bụ onye Igbo na-asụ asụsụ Igbo ma ndị kwenyere Chukwu, ọkwa ha ka a na-akpọ oku a. Maka na eziokwu a sị na ndị Igbo adịghị agba ọsọ mmiri n'oge, mana anyị ga na-ekwu ka ha wee gba ọsọ mmiri a n'oge. Anyị ekwugogo ọtụtụ oge, anyị agagwukwa ebe dị iche iche na-ezisa ozi a Chineke sị ka anyị zie ndị Igbo banyere nnwere onwe nke Biafra. Ebe anyị jegara na ọtụtụ ihe merenụ na ndị na-aghọtaghị ihe anyị na-akọ, o riri nne. Ozi a malitekwara since 2012, ọ bụrụkwa ife tata. Ozi a na-aga, anyị aga n'ebe dị iche iche. Anyị agago n'ala niile a na-asụ Igbo, baa na gọọmenti, jekwuo ndị akpọrọ ndị Igwe traditional rulers, bụ ndị kwesịrị ibulu ozi a ka o wee banyezie to the grassroots. Anyị jechara meeting, anyị na ha n'ọcha kọwachara ha ihe Chukwu kwuru banyere nnwere onwe ndị Igbo, mana ha aghọtaghịkwa ya. Ọtụtụ ghọtara ya otu fa si ghọta, mana ọ gaghị fa. Anyị gakwara ha sị anyị jebe n'ebe a na-akpọ Obugad. Onye ọbụla bụ onye Igbo maara ebe a na-akpọ Obugad, ebe ndị Igbo si pụta. Anyị jekwara ebe ahụ, anyị mitikwara onye isi kọwachara ihe Chukwu na-ekwu. O doro ya anya na ozi ha abụghị ozi mmadụ, na ozi a sitere na Chineke. O mekwara ihe o nwere ike ime, mana o kweghị merụ n'isi maka ndị ya na ya dị arụ ọrụ aghọtachaghị ya. Ana ihe ọzọkwa na-enye ndị be anyị nsogbu dịka anyị na-ezipụ ozi a bụ ha chere na nnwere onwe Biafra na-aga ebukwasị ya n'elu ịkpọ isi ala nye arụsị maọbụ ife arụsị. Dịka m kwuru na mbụ na Chukwu adịghị compromise kwa okwu ya, na ala Biafra ga-abụ ala dị nsọ, andị na ndị ga-abata na ya ga-eji ozi a ga-abụ ndị dị nsọ. O nweburu ife mgbagwoju anya na ife ekwerofa bụ ya ghọta, ife ma ndị Igbo anyị, maka ọtụtụ na-etinye aka n'ebe ekwesịghị. Ọ fịara ha ahụ nghọta ka a ga-esi wee nwee Biafra, maka na Chukwu kwuru na ịkpọ isi ala nye arụsị adịghịkwa ya, na ndị na-eje ebe dị iche iche, ma ndị na-eje n'otu nzuzo dị iche iche, n'otu ndị mmụọ mmiri, na ọbọkwa ya ka Chukwu na-ekwu na ọ ga-ekpochakwa ala Igbo bụ ala Biafra. Ọ ga-asanitizekwa the land. And na ọ sị na ya na-abịazi ebe anyị chere na anyị nwezi ala, na ọ bụ ozi mmadụ nwe ala. Onye kere n'igwe n'ụwa, ọ sị na ọbịbịa ọ na-abịa bụ ka ọ bịazie ihe ọbụla ị nwere dịka mmadụ, ma ndị chere na ego ga-azọpụta, chere na ego ahụ ha nwere ga-eme ka ha nọsie ike n'ihe a na-ekwu na ọ gbasaghị ha. Chukwu wee sị na ya ga-abịa iwerezi ihe niile o kere eke. Ebe ahụ anyị gbakwasara ụkwụ, karịsịa ebe ndị Igbo gbakwasara ụkwụ, bụ na ego. O wee sị na ọ bịazịa na kọrọ anyị nwa bụ ndị Igbo niile ego ahụ anyị nwere, ka ọ maziara ebe anyị ga-agbakwasị ụkwụ. Maka na ị na-ekwu ndị Igbo, onye dobe ego o mechie ntị ya. O chee na ego ga-azọpụta, but money is not everything. It can't solve all things. Ebe Chukwu kwuru na ya ga-abịa werekwazi ala nyanwa nwere, ngwa n'ime ahịa ị debere n'ala na ị ga-eburu. Ebe ahụ ị na-eme gị na mmụọ mmiri gị, ị ga-akwarụ n'ngwongwo gị. Onye kere n'igwe n'ala kee mmiri, ọ ga-abịakwu were mmiri. Ọ bụ iwere mmiri ị ga-ajụ ajụ, ị ga-enye n'efe ka onye kere mmiri wee werekwazie mmiri. Naanị ịnọ wee na-eme mkpọtụ anyị na-eme na nwere ife na-eme, mana ife na-emekwa. Chukwu wee na-aba wee sị anyị gaba ọzọ, anyị wee jekọta ya dịka m gwara unu ọtụtụ afọ agagoro ije a, mana ọ mịtabeghị ezi mkpụrụ wee rukwa n'oge a. Anyị nke anyị na-ekwuzi kịta bụ na Chukwu sizi anyị jekwa mee ka ndị Igbo mara ọzọ na ọbịbịa ọ na-abịa bụ judgment, ka ọ ga-eji wee bịazi. Na ọ bụ na ya anụghị na anyị ga-anụzi ya site n'ihe ike.
iwe ọcha ifu na judgment ahụ ọ drop bago, mmiri judgment ahụ ezobegokwa already, mana ọ ka na-ezo nwayọọ nwayọọ. Izosi ike bụzi na o nwee ike ndụ adị ya, ndụ ndị mmadụ abanye na ya. Chukwu kwuru okwu si onye ọbụla ị mara na ị nọ ebe abụghị ala Igbo, gbadaa ala Igbo jụọ Chukwunu ka ọ gwa gị ebe ọ chọrọ ka ime establish. Ọ bụrụ na ọ sị gị na ọ bụrụ n'ugwu Awụsa na ọ chọrọ ka ị gbadata anyị Igbo dịka ọ na-eti mgbe anyị na-aba, o kwuo ihe ahụ weta revelations nye anyị, si anyị the first revelation ọ nyere, ọ sị na oge elugo mgbe ndị Igbo ga-arapụ ebe ọbụla ha nọ wee lachigha azụ back to their land. N'ebe ahụ ka anyị ga-anọ, ọ kwado anyị for this great restoration. Mana gịnị ka a na-eme? Kedu ife anyị na-akọwa? N'oge eruo na dịka m gwara unu, mgbe o kwuru onye ọbụla naba, ọtụtụ ndị ekwetaghị na a ga-ana. Revelation wee na-ekwu wee si the first one na ọ bụrụ na ya anaghị na a na-eti mkpu na-enwego crisis, onye ọbụla na according to the revelation. Let me just share it shortly. O wee bụrụ na oge ruru, a wee na-ekwu na time elugo, the crisis abịago, na onye ọbụla bụ onye Igbo anọrọ n'ala Igbo ka ọ kwakọwa ngwongwo ya kpọkọrọ ezinụlọ ya gbadaba ala Igbo. Mana mgbe ihe a na-eme, ọtụtụ kpọchiri ntị. Oge na-adịghị anya mmiri ahụ wee malite zobe, mana ndị gbapụrụ ọsọ, ndị eriro nne, few people bụ ihe gbapụrụ ọsọ wee laa ala Igbo. Mana ndị ọzọ ka nọ n'uche na ọbụ okwu egwuregwu ka a na-egwu nọsiri ike n'ebe ha nọ, mmiri ahụ wee bịasie ike wee zobezie. Gịnị meziri? Ndị ahụ gbapụrụ ọsọ ahụ n'oge bụ ndị dị safe, ndị natara ala Igbo. Mana ndị ahụ remain ka na-eche ma ọ bụ egwuregwu ka a na-akọ, mmiri ahụ wee bidozie wee ribe ha. Ndị ahụ nataziri according to revelation ka m na-akọwara gị ha. Ndị ahụ gbapụrụ ọsọ ahụ wee nata, ka ha na-alute ha na-eche ka ị ka anyị ga-esikwa wee na-eri nri, anya nwere ihe anyị ga-eri, onwekwana ihe anyị ji little thing na aha anyị ji wee nata ka anyị ga-esi survive. Mana gịnị mere? Chukwu gosiri ha na onye nwa bụ Chineke kpọnatara ha ihe oriri wee gbasikapụ, maka ha chere na agụụ ga-egbu ha. Mana mgbe ha nataziri in obedience need, ha wee na-eri nri. N'ịnọzi na celebrate their coming back to Igbo nation, to Biafra land, ka a nọzi na celebrate ndị ahụ nataranụ. Anyị wee nụzie ụzụ akwa. Ọ ka bụkwa ihe mee na nrọ ka m na-akọwara gị ka ị wee ghọta na aka Chukwu dị n'ihe ọ na-eme. Dịka ụzụ akwa na-afịọzọ bụrụ ebe ndị ọzọ ma ugwu niile ndị Igbo nọzi, ndị jụrụ ịgbapụ ya ọsọ. Ụzụ akwa ahụ wee na-ada, akwa na-afịọ wee bụzie nọ ndị enweghị ike ịgbapụ before time e nyere ndị Igbo. N'eziokwu ihe a bụ nrọ, mana gịnị na-eme n'oge a? Ọ kakwa mma ụmụnne m, ajụjụ ka m chọọ ịjụ unu, ọ na ọ karọ mma na anyị nara ka anyị dị ndụ, agụụ ama egbu anyị, maka na ndị Igbo bụ ndị na-agba mbọ. Dịka anyị kwuru na mbụ, dịka ị na-awọchị anyị online, na ebe ọbụla onye Igbo batara na ihe dị iche na-adị. Ebe ọbụla onye Igbo batara, ọtọ na anya upside down, ọbụla a living place. So na anyị na-eche na ịnata na agụụ ga-agụgbu anyị, gụgbue unu, ọma agụgbu unu, maka na Chineke bụ a God onye na-ekwe nkwa ma mezue ya. Chukwu kwe nkwa ọ naghị ala azụ, ọ ga-emezu nkwa o kwere. So ịtụ n'ụjọ na ịnata ka ihe m ga-eme, ịnata agụụ agụgbuo mụ na ụmụ m, agụụ agụgbukwa according to revelation God nyere, na ndị ahụ nataranụ na-enwe ọṅụ na-celebrate their coming home. Mana ndị ọzọ ahụ kpachiri ntị na mmiri tabidoro. Mmiri ahụ bụ iwe Chineke, na ọ bụrụ ọdụ fisikal mmiri ozuzo, ọkwa iwe Chineke bidozili n'ebe ahụ ha nọ. Ka iwe Chineke ga-esi wee bịa ebe fa nọ, o nwee ike ọ bụzialụ n'obodo ha nọ n'ime ya tọọlụzila against them wee gbube ha. So Chukwu maara etu judgment ahụ ga-esi bịa, ma gị mara na ọnwụ dị ebe a na-eti mkpu na-ebe akwa na alụ eme bụ ọnwụ na-ada. Kedu ife na-emezi ebe ahụ ha nọ? Ya ka o ji dị mkpa na anyị ga-agbapụ ya ọsọ. Ọkwa revelation nke mbụ ka nkọ. Nke ịbụọ wee sị na obodo anyị nọ n'ime ya emegokwa expire. Obodo anyị nọ n'ime akpọ Nigeria na omega expire. And physically, ntị ọbụla ma, indeed people are saying it, na Nigeria has expired. Mana ha aghọtaghị ihe ha na-ekwu. Another revelation wee na-ekwukwa na Nigeria emego expired. Nigeria has expired. Kedu ife a ga-emezie? That the God of heaven wee sị na nya bụ ship o nwere. Ship ahụ na-asịnkizi, and the ship ahụ bụ Nigeria dịka m na-akọwara gị. Na ship ahụ nọzi na ocean
na o mebiela, o nwe ihe a ga-emenwuzi ọzọ. O wee sị na ihe ọ ga-eme, ọ na-agwazi anyị dịka ụmụ ya, dịka anyị nọ na-ekili na nya bụ nrọ. O wee na-agwa anyị dịka ụmụ ya sị anyị ya ga-eje chọta ndị ọcha ga-abịa golu nya bụ ship. Ọ bụzi nọ scrap ka fa goluzie ya. Anyị wee na-asị hey mba papa, ego n'aka ndị ọcha abịa na goluzin ship, na anyị nwekwalu nọ nnukwu assets ka ọ bụ. Anyị wesị ya biko, ọ bụrụ na anyị ga-eli ya scrap, ka elee ya scrap, kama ndị ọcha ga-abịazi iburu ha ncha niile. O wee sị anyị mara ihe anyị ga-eme, na ihe ọ na-agwa anyị bụ na omega expire and na onwe ihe a ga-alụta ya ọzọ, ịda na ọ lele ya ma ọ bụ na anyị nwaburu ya jee lee scrap, ma ọ bụ rapụ ndị mba ọzọ ha abịazie goro ya. Anyị wee na-asịzi ya mba ka anyị gbagharịa jee chọọ ndị ga-abịa zo ya scrap, na elegodi ya scrap na anyị ka nwere ezigbote ego anyị ga-ereta ya. Ndụ a wee kwụsị ebe a. Kedu ihe ọ na-akọwa? Achọrọ m ime ka ịghọta, ọ ka bụ ofu okwu a Chukwu na-asị ndị Igbo laanụ n'oge eruwo, ndị Igbo latabanụ n'oge ezugo. Ship ahụ bụkwa n'obodo a bụ Naijiria na omega expire. Onye ma ihe na-eme n'oge a ga-ekweta n'eziokwu na obodo anyị emega expire. A wee na-asị na ịda na-arapụzịrị ndị mbịambịa ndị mba ọzọ abịagoghara obodo a, ma ọ bụ na anyị nwa wekọrọ ihe anyị nọ n'ime ya, mana ihe anyị meziri bụ ile ya scribe. Ilezi scribe bụ ọ ka nwa ihe anyị ka ga-elechata, ka anyị werekwa ihe anyị wee gbapụ ọsọ tupu mmiri ocean abịazie kọvazie anya bụ ship. Ihe a bụ nrọ ka m kọwara, mana ọ na-ekwukwa maka obodo a ihe jeka ime n'ala anyị nọ n'ime ya. Anyị wee na-etikpu ndị Igbo bikonu ka anyị pụọ n'oge tupu ihe emebie, ka anyị nwee ike wee chịkọta, ka anyị ga-echukwu ntị. Ọ sị na ọ na-abịazi with judgment, and the judgment ya bụ ọnwụ dị ya, ihe iti ikikere eze dị ya. Anyị amaghị ka ọ ga-esi bịa, mana ọ drọp bago, o mebego already. Agụụ ka na-abịa obere, anyị na-eti mkpu. Ụmụnne m, ka anyị mee ngwa ngwa bikonu, ka anyị meghara ọdachi, ka anyị ghara isi na Chukwu na-ekwu okwu na anyị anụghịkwa. Ọ bụ na anyị na-agakwa oge na-abịa na anyị ga-akọwakwara unu mmụọ ebe ọ gwara anyị na ndị iro anyị chụkọtara anyị, gbukọtazie anyị. Oluezie mgbe anyị bere akwa wee kpọkuo the God of heaven, o wee gbadata wee zaa anyị ekpere. Ana m arịọ onye ọbụla nụrụ ozi a, anyị ka ga na-abịa n'ezikwa ozi a ganye na o ruwe ntị ọbụla, ka onye ọbụla ghara isi na o nwee reason na o mere ihe Chukwu kwuru ka anyị mee. Biko ịnụ ya tụsabakwa ozi ya ka ọ gaba viral, kwube ya n'ezie ebe ọbụla ị nọ, ma ndị nọ na gọọmenti, ndị Igbo niile, ndị igwe and cabinet anyị jechagoro, bikonu busabazie na ozi a, maka na oke mmiri ahụ abịabago already, ka anyị wee gbapụ wee gbanarị iwe Chineke a na-agbadata n'ala. Ka Chineke nyere anyị aka dịka anyị ga-edebe okwu a, ka o wee dịrị anyị na mma n'aha Jizọs. Amen.